thee. And you see, it is not easy for one to lose his father. And he decided to come out. It is not easy. I want to console my junior brother. Come to one. No. Now, Ghana, I'm in that go to Nigeria, cabin. Okay, well, you get you made mistake while on them. Only she can swear you go, or he fell a call. Mana Amamna, we will move with a leg while on them. Okay, if I winner. Okay, James, you are Simonanga, Biaka, Wanda Padoku, Macapapa. You see, now, we have one like him. Makana, you want to have a dumb going and ask you for one. Don't you question at it? Well, let me do this from. Okay. Unu Manapapa 96 years. Come back as you. Egwam na papa nga mu na before low 100 years nga sikimba mako wonya ahu kwasike mbo komo na papa ngo nsi ana ha de kwasho asuno ejoku ofi emelo afuko mo otutu mmadu nguru dike mana olube mnaro kamba agwa mana papa ngo njego onye sim osi muncha monawa mwadi ni nebunana amwamo si aje na gogo ka ha check ndike aje check gogo ndi de neba nwesi ro mwa bi na nwafo me na ndike dị na internet alom gogo ndị gogo si m wete proof na nwere ba na akwo ndike ọmụnwa sịrị na map ebe ndike dị the justification oge mere approve ha send them onye nwa today ije na ndike isi tinye na ndike ị ga-afụ ebe ahụ the next thing we ihe a na-eme na depending on the video aga m eme edition na ntinye na YouTube itinye ndike ya afụ ebe ahụ then ka na chetakwa na papa otu ihe nchọkụ onye ọbụla cheta papa m wụ onye udo ọ wụ onye nwata ihe na-eme ọ sịghị na ihe Chukwu amara anara eme ibe ndị banyere okwu ahụ anya ịmata ihe kpatara o ji wee bụrụ ụdị ndụ obi inweghị ike kọntrol were etu o si wee dị ị ga-afụ papa m abụrụ onye igwe ọ bụrụ onye na-achọ nsogbu n'ụzọ dị iche iche ọ bụrụ na o nwere ebe ọ nọ na-ene anyị niile anya ihe ọ ga-asị unu na-anya etu ndụ ya dị mụnwa na-asụ unu nwa na mụnwa promise ya na m ga-try oge m nwere ike ama m na I will never be him mana unu nwa onye na-ana ebe a na try ya ka o mee udo wute ndị ụmụ nwanne gasị ma ekele m onye kpọrọ ọra ndị ọra wee bịa mmadụ niile abịara here was something that I will cherish for life. Ndalon. Arungwa magana ojipo ego nata maganda na achọ ndị eji ego maka kidnappers ojipo 1 naira nata abịara ka oge papịa anyị akwarịta ihe niile before papịa ya natawa so onye ọbụla nwee leti na nke uche na nke ahụ. The music man, give me the last music. The music man. King of glory, King of peace, I will not
nke ya ọ rụrụ ezigbo ọrụ n'ụwa ya o nweghị nsogbu o nweghị onye ga-asị na ya na ya na-agba tụrụ maazị n'izu ụka onye ka eji wee nọrọ taa wee na-ekwu maka ya ihe niile a na-eme maka ya wee na-aga nke ọma o kwere onye n'ebe a na-ekwu ihe niile na-aga dịka omume na-ewusi ụmụ ya ọkụ ịgwụ nwa were dị ome mma ka a na-etue ihe niile a na-eme ebe a ma na-aga na mma so ebe nwoke biri ihe a anyị wee na-akwụnyere egwu nke kachasị n'ihe niile anyị na-ekele nchu niile nọ n'ebe a ma ndị ụmụada ma nụtara di ma ikwu ma ndị ọkọ Chineke ga-agba onye ọbụla ume ma ụmụ okorobịa ma ndị dị iche iche si ebe ọbụla ha si were bịa wee na-akwanyere anyị ugwu taa ma ndị egwu dị iche iche ma ndị gospel band ma ndị DJ ma ndụ niile ma agbata obi ma ndị ikere ọkụ ọtụtụ gị dị n'ụmanụ agwụsị gabazie n'iru nwoke ọmanyụ ọha ọ ga-abụ ya na mma ọtụtụ ị ga-adị ka orendu dịka oriri ya dị na tatanụ aga m ebe ọketa m na mkpadịta na kwadata onye ka chọgabazienụ onye na-eme ya bụ n'ụbọchị taa asị na onye na-emeta si emenụ n'aka na-akpọ ya n'ọmanụ maazị Meri Akụ Joshua Nwafọ Ada Maazị ọ bụ isi ezi na ihe nọ n'ụbọchị taa nwoke ọbụla ọ ga-arịrị na mma
When
sọ wọn aka sọ tupu ka ọ n'aka kpọkọrọ ọgọ ọdụ tripu ebe mmanwụ ọgọ ọdụ polisi ga mma n'ikorobịa ebe ọ bụ ọdịda ọ ga-adị ya na mma